Igbo ndị ọma na-ege m ntị ndị Igbo ekele m n'ekelesi unu ike. Abịala m ka si abịa ọzọ n'ọgbọ mbụ Maazị Uchenna Ijegalụ nke Procyon television na redio iwetara unu program ahụ n'ụma nke bụ Anyị bụ Ndị Igbo. Tata ị na-anya n'akụkụ m ihe afụ na iru abụrụ iru ọfụ na steshọn a onye na-abịa kebe na steshọn anyị na-eme ọnọtụ mana kosi na adịghị ọ ya agwakwu unu afịa ọzọ. Nwanne m kele ndị Igbo Igbo mmanụ ọ ya dịrị mmanụ ya Jizọs. Afọ mbụ Mr. John Paul Uchenna Onyegori nke jiri Big Boy na North wee mara. Ekene m unu. Big Boy na North afọ akwụkwọ ya ọnada nnọọ ka ebe tụrụ ya na-aga Big Boy na North. Edetufu oge emere m ka mmata na n'ọgụnwa bụ onyeisi kọmitii na-afụ maka dina nke a na-akwado na Igbo dị na-abịa n'ọgwa bụ onyeisi kọmitii na-afụ maka entertainment. Biko kọwara ndị Igbo dịka ndị Igbo ndị ọzọ adịabịa mitin ndị ọzọ nọ n'ime ahịa ma ndị na-agbacha bọọlụ ebe ọzọ adịghị ama ihe ndị Igbo na-eme ịkọwara ha ihe a na-akwado ime dadị azụ onyeisi kọmitii. Igbo mma na-ekele m ụnụ kansụl wee kọwara mụ abụọ John Paul Uchenna Onyegori nke ji Big Boy na North wee mara. Mụ abụọ the chairman of the committee na the dinner stroke award investiture na this year 2024 Igbo Day a ga-eme on the October 26th na Kaduna. Igbo niile na Kaduna ya agbakọta we celebrate their day, and on this very day we are sending in a award, most especially government parastatals. Unu n'anya the enwe bad governance, but na kawara unu lopo oburu onye obula na government the bad. Unu n'anya na governor of Kaduna State Senator Obasani na-emekwa ọfụma. Ndị Igbo n'anya na ga-echi echi mbosi a. Ebekwa na Anambra State Ebensi Peter Obi na-emekwa ọfụma bụ the president aspirant of Labour Party or in the previous election. Anyị na-anya na the next election by the grace of God no ya bagote n'oche wee dozie Nigeria ka esi wee dị. Ọkwa ndị some prominent government parastatal mmadụ dịka Senator Victor Ome bụ the senator of Anambra Central. Ọ na-eme ọfụma. In fact, I must tell you the gospel truth. Recently o donated after the 200 bags of fertilizer on the Anambra State maka ndị na-akọ ihe. Just a guy waloji last week na Anambra State ndị Agụzụ Igbo o nyekwara 100 bags of fertilizer to ensure that food is the backbone of the nation. Then with many other things on na-eme scholarship onye gasịrị ndị mmadụ ụmụaka na-aga school and also empowerment onwe dịka woman capital empowerment. So ndị dị otu a na this government anyị na-anya na ga-enye ya nnukwute award chi echichi on that very day. Gwa ndị bụ bad eggs in the government, but still Igbos na Kaduna if you go out some of these good characters ga-enye award mbosi that mbosi Igbo Day celebration of which I'm the chairman. So I na-anya some of these people will bring them in. Ndị Igbo so na-eme ọfụma gbaa afịa maka afọ adara ụda bụ afọ na-eme ọfụma na ngoni na anya bụ chairman committee na-afụ maka entertainment na Igbo Day na-abịa mana anyị nwere committee chairman bụ Ndi Bakers Chief Ndi Ogazi ya bụ chairman Igbo committee. Anyị na-asị biko nwere ihe nwere ikwu maka chairman anya. Honorable Ndi Felix Ogazi, the managing director of Ndi Bakers, but my very good friend. Onye abụ the chairman of the General Igbo Day celebration. Mu abụ just the chairman of the subcommittee the Nanya Maka Award. Ndị enyegasi award ndị echechi and the dinner party. I ga-eme 2 days to the event. Yota ya abụ the general chairman and Omana ya kwado ya ọfụma. I'm telling you this year Igbo Day by the grace of God is going to be success. It's going to be the best because onye a na-ekwu ya bụ a man of integrity. He's a man of honor. A man that makes sure that you didn't go off, and that is why people like us, you will pay an azon. You understand? Muna and almost the same line of business. I know when Igbo Traders Welfare Association, and came up one of our patrons, Muabu the Secretary General of Igbo Traders Welfare Association, Kaduna. So you got a move. Man, and Muna saw Ndi Bonine na Kaduna that this oral Nyelai will not fail. People will deliver. This Igbo Day on October 26th na Kaduna will be the best record ever in the history of Igbos in Kaduna. Na akpọtọrọ ya wụọ na ahụ chairman ndị Igbo niile mbụ onye na-afụ maka kọmitii a mbụ Ndi Ogazi Chukwu gozie gị. Onye isi nchụaja anyị mbụ Honorable
na-akpọ Honorable Uchenna Francis Anyi mbụ PG President General Lodregi, our royal father Igwe Sylvester Lodregi, ndị Igbo niile dị mma na Kaduna na-akwado ihe na-eme Lodri unu. Nwanne m nwoke bụ Big Boy na North John Paul Uchenna nọ. Anyị na-asị na Igbo dị nke afọ a na Chukwu ga-anọnyere ya. Ekwubiri na mbụ onye ọbụla na-achọ ịkpa nkata ọjọọ onye ahụ bịara late n'ihi na aka chụkado na anyị na-eme. Ekele m ekelesi unu ike. Afa mbụ Maazị Uchenna Ijegalụ nke Procyon Television na Radio. Mana tupu anyị aga, nwere obere ihe chọrọ ịgwa ndị Igbo anyị ka anyị chụkọ ya ọnụ. Unu mana abịa na Nigeria niile, Igbo na Kaduna ewepụ Lagos, ndị Igbo nọ na diaspora, Igbo na Kaduna bụ highest in number. Even na Kano, ndị mmadụ na-eche na Igbo ka Kano Kaduna ka nwee population. Kano bụ landmark based on the census that was run previously. But unu bụ na ma that apart from the eastern part, na Igbo niile nọ diaspora, Kaduna were highest number of Igbos. And so here is a celebration that will go worldwide. In fact, all the old state governors of the eastern state and maybe invite. They will come. Those that will come. Some they send their representative, even though they are they engage. So it's going to be an event. And I very day when Igbo Azwaya and when Igbo Roro, we know that Meche Bon Azwaya, and celebrate our cultural heritage. So it's an event that promises to be great, that nobody will want to miss. So Ekedemon. Because ozi ahụ ka no megini ogbasara ibe meka ihe dị mmadụ mma ka nsi kwubu na mbụ afọ mbụ Maazị Uchenna Ijegalụ nke Procyon Television na Radio nke nọ n'obodo Kaduna. Isi nweta anyị na gwenti nweta anyị na 08122807671 ma nwetakwa anyị na 08094646206. Ịga n'afọ ka ọ na-adọrọ onwe nọ na ihe onyonyo. Onwe ịchọ ka anyị na-agbakọta ịgba anyị n'igwe ntị anyị chi nwetakwa anyị n'ikuku nke ndị bekee na-akpọ webụsaịtị nweta anyị na www.procyonrtv. Biko ị ga na-achakwa ka kpakpando nke Igbo. Udo dịrị unu. Ekele m.